manuzo kila chaka dabu kwa dabu Obasa mwane yano Hey, Governor, I don't see God. And keep up as a kid. Ime bottle okay, Bugeba. Okay, man, if you were in no here and one up there. In a look with one age. So, what one nano is in a chicken, but to annually. Nabron, but to annually. If I want to a day, when you're not be by him, he may be. You go on now, they come on only whatever. Nestle no ne quarrel with an abadata. Go on at Tom Nant again as soon as you come. You're not be by him. Only from mom now. Why you cool? How was them? My niece is an ass. Bessie, I use a kind of you know, come on, Bagona. Say no, Bago. What does the way you must say? You must on number. Is it us? I can hide them, bird. Bondi baby. Waha! Waha can a parent gate. I'm singing Waha. If we do him more than ever. We're going to go keep to Yaki at the Macanis. Then the man is one day more. Do him more on ever. Uduego. Bịa nna biko achọrọ m ka igobe onu ụzọ mpụga onwe ndị nne na anyị ga-abịa ọ bụgodu unu na-anọrọ nsogbu atọ ngwa Awụ m onye oshi. Ị ga-enye m ihe niile m chọrọ. Ị na-anụ? Ị ga-enye m ego. Ị na-anụ? Mmecha chọrọ ịpụ. Ime mkpọtụ mụọ isoro m ga-egbu gị. Inwe akpa ebe a. Inwe akpa ego ebe a. Inwe akpa kposa ebe a. Na-aga. Na-aga. Jee wetere m akpa. Kuba, was there Uduego? Go and also your Jane Swafford. See you gone. You want to quench that way. In fact, he says music on go and Uduego. If we do him, I'm more than ever. Maybe often you must say, we're going to go keep to Yaki at the Macanis. Then the man is one day more poor on. Who do him more poor on ever? Only winter. Uduego. I'm a proposal. We keep another. But I'm not going to take Kaka. You look at that one. Bien so, yes. You walk away, but I know now. You know, I can't have Bulungongo. Okay, Ngawam. What's the problem? You went your tattoo on Minnesota. You went your tattoo on Shanghai. You go in an alarm.
Hey, Uduego. Umane fa bo. Abati ọkụ ụmụaka ji egwuli egwu. Oh, eziokwu. Igwe fa ji egwu egwu. Ya, ichesi echiche, larụsịa teta. Ife na-emeli ya ife na ife na-ezi ozi. Gwa gị na ị ga-abịa nwa ebe a zuo ori na kaka na kuba nwere ozi ife ha na-alụ. Na nwoke mmechi ọnụ. Ife na-abụghị nke ebe obi mmadụ unu nọ. Na onye chọ ka nyere aka ka mkpụrụ ego tiwa n'anya n'isi. Raṅụ mmiri ego. Ọ bụrụ ife iche ka obi bịa zuo ori. Sị ndị ide ezugbo. Amechi ọnụ. Kuba. Kwefu nwa a ga-agba ya ọkụ. Unu waya nke tipu wande manna unu chọrọ wakpo m. Anyị ti wakpo. Wakpo. Ya nụ ọyị. Chalo. Ọkwa wakpo bicho. Kuba. Nta ma ka gwa ka. Buri ya ka. Get for you. Kuba sina Uduego na abuzo ya wakpo. Ego mi. Kwachi ọzọ. Kaki na kaka kiloto, galu kamado. Mana nwa anyị kwesịrị ịnwụ afọ ka otu akala. Ọ nwere ike isi chọbiri nyere ya aka. Na anyị wata na nwa chọrọ inyere aka ọ dị ezigbo ori. Ị na-agwa onye na-amara onye enyemaka. Enyemaka ngwa. Kuba nwoke mechie ọnụ be ha ba anụ. Uno nka maka Nne, unu ka. mana chelo gịnị ka anyị ga-eme kịta? Nne ka ọ na-aka na. Kwa aka ka ịma ụmụ ya pụta. Mba, ka hapụ iti ha aka ịkwụ aka. Onye ka unu na-achọ? I chifu Dollar Man. Kaka o. Kaka. Mba, ọ bụrụ ka kaka chọrọ ịfụ. Achọrọ ịfụ Dollar Man. Onye ka unu na-achọ ebe a? Daalụ nke gị nwa. Kuba! Kaka! Ka ife na-afekwa ebe a. Isiri onye ka unu na-achọ? Unu na-abaghị ile agba. Asị m kedu ife na-eme ebe a? Ama m ụmụ kelekele kpọtụ dị fa na fa na-achọ Uduego. Fa na-achọ Uduego? Ee. Ebe a obere. Otu a onye bịasị ya na chi Uduego emepụrụ ya ụzọ. Mepe ụzọ ka ịba biko. Ọ na-ekwu okwu ọ na-eme. Ebe ọ mahadum. Mahadum ndị Amsterdam. Ndewo Uduego Dollar Man. Alụ ụmụ ọma fotobekwanụ m oke iru anyị. Nwere m ike icheta ebe n'ụlọ unu. Biko, onye kwanụ ka unu? Nke a bụ nnọọ eziokwu, ị ga-ama anyị. Anyị bụ ndị otu Star Girls Association. Anyị si nnọọ ka anyị gbafọ gị maka onwe ihe dị mkpa ị ga-enyere anyị aka. Biko. Ndị otu Star Girls ọkwa ife ikwu. Ọ dị mma. Kedu enyemaka m ga-enyela unu?
anyị chọrọ enyemaka gị ka ị nyere anyị aka kwado Star Girls Association anyị. Ya mere anyị jiri bịa. Bugo okwu enyemaka ga-enyere unu aka. Ama m nọọ ife dị n'ego maka na ọmụ Uduego. Ọkwa ego ka unu chọrọ. Ife gbasara ego, ife dị ka ego ọnụ. Anyị chọrọ nde naira 50. Mmiri 50. Mana ọ nwere n'ife ọgọ, afa m bụ Uduego. Ego akara ife a ga-eji eme. Anyị chọrọ iji ego a wee mepee ebe a na-enede ụmụazị ndị na-enweghị nne na nna na June 12. Ọnwa ịbụọ nke na-abịa. Ebe a ga na-enekọta ụmụazị na-enwere nne na nna. Ọ bara uru maka ụmụazị na-adị m mma. Biko, dịka ndị otu, onwe ka unu si wee nwee ndị ọchịchị na ndị nnekọta unu, kedu onye bụ onye isi unu? Onye a bụ onye isi anyị, mụ abụghị ndị ahụ. Ngwa, ka anyị fugodo ọzọ. Dịka unu si wee kpọọ onwe unu ndị otu kpakpando ụmụ agbọghọ, gịnwa bụ onye isi ha? Nke bụ eziokwu, mụ abụ onye isi. O nwee ife na-afụrụ dịka ndị otu kpokọtara ọnụ, ole ka unu dị? Anyị rikwa nnọọ nne, anyị dị ụmụ nwaanyị 28. 28. Ife njeju ajụjụ ha bụ na dịka ndị otu o nwee ka unu si kwesị ịdị. O nwere ife gosilo na unu bụ ofu. O nwere ụdị akwa unu kwesịrị iyi afọ unu ama na onye a na onye a na unu bụ. Ife m ji duba bụ ka mmalụ ma ga-akwatala unu ụdị akwa ha. Ị nwere nsọ afa m bụ Uduego. Femewu na m ga-adọwa onye unu na-adọwa onye unu mmiri 28 maka akwa ha. Ndọ onye unu ya ego a unu chọrọ ma emekwa ya. Nwere nsogbu, ọkachasị mma bụkwa nnọọ dị ka ị ga-aba n'ime upu n'ife isi atụ ego ahụ. Bịanụ ka anyị jee tatụ ife ahụ. Ọkwa bụ Uduego bụ unu bịa. Ọ bụ nwa agbati ego. Ama m na ọ na-adịkwa ka nne ya kwara aka wee si. Oge m kwụrụ ndị a n'igwe agwa mfụ ụdị ndị na-ebe. Biko unu na-elu na-anwụkwọ ada emeri ya elele. Onye bisie ọgwụ na o juru ya kwuo ebe ahụ bụ Uduego. Udu na-efekasị ego. Uduego! Na-efe mfekasị. Ana m efe ya ka ikuku olu. Na ife ga-eme ya ọbụrọsọ nni. Ọbụrọsọ nni. Ka m ngwaza unu ọ bụ Uduego ka unu bịara. Ka m sụọ unu ego. Ka m sụọ unu ego. Ana m abịa. Anyị na-efe kasị. Anyị na-efe ego ka ikuku olu. Anyị na-aga ikuku ego na ego na-eso anyị. Biko, nne ya ozugbo izu nido. Nne, ọkwa gị nwa bụ onye na-achị ụmụ nwaanyị? Ọ mụ bụ onye isi. N'itegodo ọtọ. N'afọ nwa bụ Uduego
na ife niile m na-eme eji mara Uduego. Asị m ka unu were ofu nde naira, ofu mmiri a, ka unu were ofu mmiri a wee sagodo ahụ, ka wee gaba n'ebe a na-aga na-ekiri ego. Uduego daalụ, Chibugozie, Imeka, ndị niile na oriri na ọṅụṅụ niile anyị ṅụrụ, anyị na-ekwu na orike, ife werikwa akataka ego anyị. Chibugozie gị. Star girl! Anyị na-achụ ụwa! Star girl! Anyị na-achụ ụwa! Uduego, anyị achọ ikene gị n'ụdị nke anyị. Anyị malụ ime ụlọ gị, akwa ụra gị. Chelo, ọkwa ife na-akọwa bụ ebe m na-edina. Nne, ebe m na-edina dị mma, o sikwuru ike. N'obodo oyibo ka esi tụta ya. Aghọta mana anyị chọrọ ka anyị mmekọ ịghọtagonu ka anyị dozie gị ọfụma. Anyị wee kene gị. Chelo, ị chọọ ka mụ na gị kwụọ. Ọgbakọ sọsọ m. Star girl! Anyị na-achụ ụwa! Star girl! Anyị na-achụ ụwa! Chelo. Na m anụsịrị ife kwuo. Ese, na ị chọọ ka mụ na unu ncha gwa edete. Ka anyị suo ya. Unu esowe ekwu ya. Ka m soro kwenu mgbe ife okwu. Star girl! Anyị na-achụ ụwa! Star girl! Anyị na-achụ ụwa! Unu na-ati okwe ya. Sokwadịrị ya, ebe ị na-ene Uduego anya, o nwere ife na-eme, o nwere ife ụla na-eme, eji alụtali ya akwa. Eziokwu, nke a bụ eziokwu. Ga-eme unu ya. Star girl! Anyị na-achụ ụwa! Eziokwu na-apịa okwe. Eji m anya m fọrọ mmadụ bụ anụ. Ife ga-eme bụ m ga-agwa ndị be m ka ha bịa kpopụsi ife ndị a. Kpopụsi ife ndị a ka o bido ịmarụgokwa na abịa gụrụ ofu abịa gụtakwa ọzọ. Uduego ga-abata n'ofu mbata. Ọ bụrụ dọla man, o buru afọ akpa ego mmiri wee nye ụmụntakịrị asị ya were gba m ụgbọala wee naba. Kedu ihe ya akpọ nke a? Ọ na-enye ya ofe akpa ego mmiri ka ha were gbaa m ụgbọala wee naba. Ọ chọrọ ịma mgbe bụ ndị mmụọ mmiri, ọ chọrọ ịma ebe ha si wee bịa, ọ chọrọ ịma mgbe ha bịara inye ya mkpụrụ osisi ka ọ tatagbuo onwe ya ka ndị tara atagbuo onwe ha. Kedu ihe ya akpọ nke a? Kuba, onye ka ọ ga-abụ ịkwụlụgbago ịkwụlụgbada ọ gbasaa gị, ọ bụ ego gị. Uduego, ụlọ ga-amaka. Ichelu nnọọ ka ngosi gị ka ife nji imebe na-eme. Dịkwa egwu anụ anyị na-ekpesara chịkwụma mmadụ ka na-agwa ugwu. Nwoke bụ ahụ mmadụ na-anụ n'ụzọ bụgara ha bupụta ha n'ụlọ ebe ọ chọrọ ịma mgbe ha bụ ndị mmụọ, achọghị ịma mgbe ha bụ ndị mmụọ mmiri. Were ofe akpa ego mmiri wee ebe ibe ịba wee gba moto naba. Ihe asị m n'ọkpa ego m. Afụgokwanụ m na ife na-enye nsogbu bụ ọgbanye adọrọ mma n'ụwa. Ụbịam ajọka. Zuzulu ya bụ ife agwa anyị. Kwụlụgba gị kwụlụgbada. Biko si m ụzọ maka ndị alị anyị. Ka iji sikwanụ mmifi. Ọ na-egbuzi oge. Eme ihe na-akụ ndegodi. Ka mechie ọnụ. Lekwa na nwatakịrị nka. Achọghị ikwu onye kwesịrị ije efu $1 boy na.
Atọgoro onye ga-ebu ụzọ jee ọmụmụ. Ọ bụrụ oge. Hai, Chimo. Nekere ụmụaka. Ya bụ na-enwezi nsọpụrụ. Nke m ọmụmụ ife mmegodi pụtara ebe ọ na-ebuzi oge, ya pụtawazi m n'ihe ihe na-akụ m. Ọ na-amakwa n'ọbụ onye ode akwụkwọ unu. Nọ m kwesịrị ịga ma ọ akakọ. O nwere onye n'ime unu ga-esenwe ịbọn gị ife onye a na-ese? Enwere unu onye ga-apịa nwa ụkwụ Star girl! Star! Ka anyị ala ịkpọzi ka njegoro cherugoro ka anyị baa ime o ma anyị fụ adịrị ebe a ka m ji tikwapụ nke a Nne kọrọ anyị otu ọ Chee nwayọ gịnị? Nwoke bụ ọkụ. Jefu n'onwe gị, ịfụ ikweta. Alụ na-amazi m jigijigi. Biko ka nje sepụrụ Chukwu si ka isi ma ahụ m na-achọ ka ịfụrụ arụ m. Ka isi m wee ịmalụgo. Star girl. Anyị na-eti obi otu. Ebe onye ka na-eji nwayọ. Obodo apụ ya. Iwu akwụ mana mụ na gị dị na mma ife ọbụla bụ ife ga-emego obi aṅụrị na ndụ anụ m eme ya. Anwụ ife nkọwa bụ gị Uduego a bụkwa na ezigbo enyi m nwoke mekatazi atọ ụtọ ego nke ọtọ ụta nsị ka m bịa solu ya ka ọ kụzielu m ka esi akụ azụ ka ọ dịla anyị mma. Ma ọ bụ m bịakwanụ bụ unu bụ ime ife isi gị onye ọbụla ekwelụ na nwoke bịa beghị ihe na-eme ife a ka ọ dị mma ka ebe a nọ na ọ dị m mma ọ dịrọkwanụ m mma nwa ledonu m anya ụtụtụ ana m ejeli ya ozi m ga-abịa m ga-etinye aka ebe ị nọ bịa fụ ya ka obi dị m nwa chelu m ga-akpọghachi gị alọdụkwa ka ka ya ọgụ wasi adị fa Chukwu nwa eziokwu Uduego bụ mesi mperere ọ na-egwu anya ọ na-egwu onye nka na-eme ekele sọmọdụ ogbugbe ọ na-egwe ya ogbugbe gị nwanne m nke na-ebezi ọnụ kọta obebe ka chebe anụ ịmana idiberibe ibe na-eme gị bụ kọnji na-enwere ego na-eme gị ọ gbapụ na ya kọnji na-enwere ego adịghị enye gị nsogbu ya na-ejebe ndị ọgbọ gị na-eme kurukere je na-enyoba ihe na-emegbu gị ị nwere aka ọrụ n'ụlọ a jebe n'azụ ụlọ ụmụ nkịta anyụọ na nsị kamgba nyaa ije ebe a ije pobe nsịfa ikposie nsịfa ịchọọ nniva wee nyeva abụ na ya asafa eze ise ka ọ bụrụ na ị bara uru n'ụlọ a ka afụrọ m ife ị na-arụ n'ụlọ a onye ala mụ na gị na-akpali ibe abụmọgbọ gị ị mara mbụ ya ọgbọ mụa asụ mmiri gị gụsa m ikwu okwu ebe ọzọ asụ mmiri gị mesa m ka ị na-abụrụ m asụ m ga-ama gị imi o
ọmarịcha nwa. Ndewo. Oh. Kekwa n'afọ anyị? Afọ m bụ Mefiano. Mana ndị oyi m na-akpọ m Mifi. Ya bụ mem o Mifi. Ibi okilikili ebe a? Ebe m bi etere aka. Nne. Kekwe n'ihe ị na-alụ iji enyere ndụ aka? Abụ m nwa akwụkwọ. Nwa akwụkwọ? Nke a magbuo onwe. Kedu mahadum nke ọ bụ? Enyere m iwu ezi etiti wee pịa ya hazie ya ma esere m ya Si mbongi dị bụ nwa. Ịmana ife mere eji akpọ m lost. Na ịtọka iwu mmemme. Ewu, ka ebe ndị ọzọ nọzi? Ha gara ịgba ite ukwu. Ha jee ịgbatị ụkwụ. Ọ dịkwa mkpa ka m wee nwee ike imechanwu ya. Ngwa, nne, ịma n'ologo gị. Biko, ọ ga-amakwa m mma ka ịgụọ m ya. Obe m ya. Ọ gịnịdị ma ataghị ka anụ eghere eghe. Ife a na-asọ. Ya maka Janu kwanụ. Janu nọ n'ime. Ọ ka nọ n'ime. Ngwanụ na ọka anyị babazi anya bụ ime. Asị bụ m ahụ m na-achọ ọkụ mmalụgo. Mana enwetago m nwa m nkịta. Nke a na-ese ncha. Ka anyị pụ nne. Onye likata papa sara nwanne ya no. Nne, otu ndị naira. Mama ntabi anya. Ụbọchị ka atụ gbuo onwe. Ọ dị nnọọ ka ụdị mbọsị a na-abịa mgbe ọbụla. Ọnwụ bụ onye oshi. Ọ na-achọ ndị ezigbo mmadụ oge egbu. Ọsị. Mba, unu ebidokwana. Mba, achọrọ m biko. Unu ezogo na onwe ife anyị ji ebe a. Biko ozugbo. Mana gịnị na-edebekwazi n'ụka ahụ? Ọ na-ebuzi oge. Ndị oge ọ na-ebuzi ife a. Ebe a kịta agụgụ mụ ọkwa efula ebe a anyị na-ahụ mmadụ ego ife mere oge ọgwụ na unu chọọ irute n'ọnụ ụzọ ebe ọnwụ onye kwuchiri gwa ya nọọ ka ị chọọ abịa maka ife ahụ n'okpurelo m Anyị akwadoghị na mana ihe mere bụ na Janu na Karo ya abịa n'izu na-abịa.
bafọ gị maka ka e wee lụta alụ gị ma ihe anyị na-achọ imepe lọnchin ka e lụta alụ gị ka uche gị dịkwa na ya. Ya ọkwa unu bịa unu adụkwala bịabanụ m ga-eme ka izu ụka alụọ ọsọ ebe a bụzi ofe ife biko n'anya m akara ekwentị gị ka anyị wee na-ekwurịkọta. Ọ dịzị m ka ụbọchị elu ya ọdụ m ka abụla echi n'ụtụtụ. So mma akpọ gị kịta ka ị nweta ya ozugbo n'ngwa. Afụgo ya. So anyị ya ka anyị bịa naba. Eziokwu. Ọkwa na nke a ezuru. Anyị na-efe ego. Ana m etiwa ya tupu ozugbo. I beg a bring a see a wanna run nama. Nyakana ba asimo wanna run okay. Abacha sana wana enwe kwa maera. Akwa abacha kuno wana onwena nuku. Aboyi wale wanya neja nisha zanuru adura kwaya. Biko wale wanya neja nifana legwa tolodegi. I beg a bring a see a wanna run nama. Nyakana ba asimo wanna run okay. Abacha sana wana enwe kwa maera. Akwa abacha kuno wana onwena nuku. Aboyi wale wanya neja nisha zanuru adura kwaya.